Onye Hausa ọtala gị? Mba, onye Hausa tabi. Ha? Mba. Ele ihe mini ba ihe ndị na-edeti wu ndị Hausa. Anọ m Abuja na-eme IT that time. Ndị na-agba m oyi that time ndị Hausa. Anyị na-akọwara gị. Ya ahụ ihe ọ chọrọ kwado n'aka nwamkpi ji amụ eme ọgọ. Ele ihe o ji nata gị? Kemgbe ahụ ofu onye ahụ tachara gị, nwere onye ọzọ tarala gị? Ị marala nri echi? Ọfụma. A na-azụ ala ka a na-azụ. Nwa agbọghọbịa ala gburu nne ya, ala gburu famili, gbuo nna. Ụtụtụ ike o toole gị? Mba. Ọrịa akwa mkpam buru ibutele ya mbụ? Mba. Ibutele ọrịa child ekwe m? Mba. Ụmụaka bịawa n'oo. Ha? Mba. What of ọrịa supermarket? Mba. Ọgbanje ọ na-eme gị? N'ihu ọfụma. Tie fo na n'ihu ọfụma, o techara pọpụlụ. Tie fo na n'ihu ọfụma. Bishop Adama achakwa pọpụlụ. Bịa ga aka na nga ha achawa red. Ai bie maka ncha red ọ bụ na ha masị ịchara pọpụlụ. Mana ịchara pọpụlụ onye riri eri. Branga bịa gwa m sị ịchara ahụ pọpụlụ. Nwa bingo nwụrụ anwụ lee ihe o mere anya ma mịwọta. Branga bịa ekele m ga-asọ ọgbanje adịghị. Imele nwaanyị na nwaanyị mbụ? Mba. Ụmụ nwoke ole tarala gị? Abụọ. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Ele ụlọ akwụkwọ ị gara? Naked Owerri. Aha ha gịnị? Ugochukwu Densoni. Ka ihe mere ugbu a now? Kemgbe ahụ that boy ị bịatara, nwee nwoke ọzọ bịara n'ụgwa gị okwu ọlụlụ? Mba, onye ọzọ bịara gwa m okwu ọlụlụ apart from Sonny, edetiri m Sonny, so Sonny ekwughị okwu ọlụlụ, okwughị okwu. Were phone a. Ọ naanị onye nke ahụ bịara na onweghị onye ọzọ bịara. Enwe onye ọzọ gwara gị okwu ọlụlụ? Naanị onye nke ahụ bịara gbawa gị obi, tụwa gị ime onye bịara. Ị mụrụ nwa gịnị? Nwoke. Nwa gị ahụ ọ dị afọ ole? 7 years. Gị na mpa nwa ahụ ọ ka na-ekwu? Mba. Nwa ahụ ị mụrụ ya through operation ka oshi n'ọtọ ịfụta. Lelee anya ebe oshi n'ọtọ ịfụta ka ị mụrụ ya through operation. Oshi ọnọtụ m pụta n'ụlọ Bishop. Otu Wororo by Ishima way. That is bracket.
Nda taga ugbo ataga eji anyu. Bishop, all things that first time, I ain't been. Wepụ aka n'okpuru fonu gị kwusi okwu nsị gị ndị ka ịtarala gị na ha ataghị eji anyụ. Mba. Blood group gị. O positive. Kpọọ phone number gị. 081 66 71 7363. Ezigbo aha m Ngozi. Ngozi onye? Ngozi Amaeze. Bianca. Sir? Ihe mbụ gị Bianca? Yeah, yes. Okay, mana ihe ọbụla mere nke agaba na social media niile. M ga-adị iru mewa gị interview. Gịnị mekọrọ na ihe a ji anyụ ga? Elekwana ebe ị nọ? Okay. Ọ na wee bịa gị imeji ga-apụ ya bịa ya. Na kitchen. Okay, mana ebe ọbụla ihe ọbụla anyị mere ebe a ga-aba na social media niile m ga-adị iru mewa gị interview. Aya dewe phone na get bill to get lara maso. Dewe phone na la kam na ahụ kwụ ọfụma. Dewe phone na kam na ahụ kwụ ọfụma. Aslam get on no. Musla get on no. Mba. Wapaka n'ukwu gị. Enwe ha ara. Mba. Eleghị ji were phone gị. Iwe eleghị ji were phone gị Chileke agbaghị ọkụ. Come on, guys, keep that phone. Chileke agbaghị ọkụ nwa big ọnwụ na webara nga bịa were phone. N'otu okwu ya dị nnọọ iche okwu nwoke. Bara nga bịa were phone. Tọ na-azụghị. Elekwana tọ n'ihu. Bịa were phone gị. Ele ihe mere na inwe ha ara. Ele ihe mere na inwe ha ara. Agachukwu kere m. Chukwu kere gị. O kere gị sị gị enwe na ara. Gị bịa nga takoshigere m eze. Ekere gị sị come on kwechiri di ya. Asị gị kwechiri. Bara nga bịa takoshire m eze. Nwe ha ara gị bịa nga aja gị eze. Nwa bingo nwụrụ anwụ. Ewere iwe. Dem you eleghị ji achịghị ọchị before ebe masị nwe ha ara. Ewere iwe. Ka ga-buru ara kọpụ ndị ọcha na-eji aṅụ tii. Bịa nga bịa takoshigere m eze. Ewere iwe nwoke ọma. Ihe ka ị kpọga nwoke ọma. Ewere iwe sa. Then why did you use that word nwoke ọma? Nwoke ọma na dream. Onye ka ị kpọga nwoke ọma Chileke akpọghị ọkụ mmaga ọkpụwa nwoke. Mmaga ji akpụ nwoke. Bara nga bịa akpọga nwoke ọma. Buru ara epure fulu bịa nga bịa takoshigere m eze.
But here's a man, here's a you want your band? Aruchukwu Abia State. Ben Abia State. Aruchukwu. Ben Arochukwu. Isi Igbo eziokwu. Kebishi na watch him. Owerri. Gene ke na anu no wera. Caregiver. Eno ga caregiver na kendo ọcha kon kendi Igbo. Kendi Igbo. Ede afole. M ga-eme 24 by September. Emola nwa n'ụlọ. Iwepụla nwa mbụ. God forbid, mba. Nne gị na nna gị ọ dị ndụ? Mpa m anwụọla, mma m dị ndụ. Gịnị gburu nna gị? Ndụ nna? Gịnị gburu nna gị? Amami ọrịa. Ụmụnne gị ọ dị ole? Saa? Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 8 in number. M bụ second daughter and second born also. Iwu onye ohi? Mba. Ijara ya ụmụ nwaanyị ibe gị aka n'ike? God forbid. I werela ọtọ gị sendera nwoke na WhatsApp mbụ? God forbid. Agbịsị ọgbala gị n'ike mbụ? Mba. Akpị bụ ihe chọburu ịgba n'ike ndị ọja ya. Ihe anọghị n'obi ọkwa onwe nipụ? Nna, onye fọmụnwa o nwere o. Onye ọzọ were kefu ya si na onwe gị, but fọmụnwa o nwere. Onwe nipụ? Kesi fọk ọ nwere? Onye ọzọ nwere ike ihe ma nwa anọghị ede a kegwa m sọ ọnọghị. O nwere. Eweliwe. Amahụ mma mkpụrụ ara dị ya n'obi. Atagidele gị mbụ gaa anyụ ahụ? Mba. Oke ike ọ ghaala gị mbụ? Mba. Ị ma ị na-eshi? Wewe. Ị nọrọ lọta aga na-ehi ụra ga were fan gaa tinye n'etiti ebe otele gị bụ ihe okwu ụta fan na-ekughị n'ike? Mba. Ahụrụ ọkọ na-eshi gị n'ike ebe isi anyụ amamịrị afụta? Mba o. Otele gị ọ na-akwụ ụkwara? Mba. Onwere mgbe gị na mmadụ nọ ekpere unu ikpe ọtọ na ikpe amụ mbụ? Mba o. I kwurele maka amụ basị nwaanyị ibe gị ọgụ mbụ? Chikwa mekwe. Mba. Ele ụdị nwoke ị chọrọ? Just be good. Be kind. Ele ụdị kindness ahụ? Ihe ma bụ mma gị ya, o wee gị iwe emekwala m ya. Eji nwoke ị chọrọ ele eji ọ ga-adị? Ọ ka karịa nka too much. Maybe 33, 34. That is ọkala nka too much. 33, 34. Maybe 36.
My boy, that semi papa lolo, semi papa lolo. You got all our mahadu. Woko letra lagi. Atọ. Woko attack. Emene wen ken roge kuwishi. Abụọ chọburu ịkwụ ụgwọ isi bụ a na-eti nwaanyị ihe so wọkọrọ gị mụ na ha. Ị na-agbakashi ọnụ? Mba o. Ike okwu adịghị. Genotype gị? AA. O Blood plus group positive. O positive. Moto ara? Mba, ike adịghị. How many minutes ka ị na-anọ? Maybe 5-10 minutes ozugbo. Ị ga-enwe amụ ele otu ị na-edewe ọnụ n'ọnụ amụ? Amamụ. Eleke wee ma aga na-atakushi eze. Ị ga-enwe amụ ele otu ị na-edewe ọnụ n'amụ? Ama m ihe eme. Emebia mbụ ka wee ma ime ya gị taa. Enwela onye imere ya gị were eze gaa ya n'amụ. Asịgodi ana m eme ihe gị nwakwa aga m asịkwa gị mee ma alaike m ya. Okay, ma ya eme. Alaike m ya. Asị gị mee ihe ga-eme. Ikpuru bụ amụ n'ọnụ mbụ. Ana aga m asịkwanụ gị mee m. Nwaanyị ga-eji asị mmadụ mee. Nwaanyị ji asị mee. Nwaanyị ga-eji mbụ were kanda gị na-eru 400 naira bịa sị mmadụ mee. Kanda 30-20 ka ị bịa nga bịa agwa m sa ị ga-asị mmadụ mee. A na-emeghe gịnị? Temio a na-emeghe gịnị? Elu gị ga-ewere eze were arụ tapụ kapụ amụ ga-ebịa esi dị gị bịa. Ihe na-amụtaghị ugbu a ị na-alụbeghị ntụle mgbe ị ga-amụta ya. Ịwa ọchịchị ya kwa izu ole ike ịwa ọchịchị ya. Mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe or check out. Subscribe or like ya share ya. Awara ya bag. E watch it get back. They just know what ya takushi is again for what? Subscribe for this place. Chineka Bagoko.